Umunna bike social. Umunna bike Social. Umunna bike Social Club of Nigeria. Social Club ndị ọma Umunna bike. Social Club ndị ọma Umunna bike. Papi na Dallas yo Umunna bike. na Texas na America Umunna bike. Ofo biko faji aganu Umunna bike. otu ụmụ Igbo Umunna bike. Umunna bike Social Club of Nigeria unu ka anyị na-ekwusi n'ụwa mụnụ kpọfuru nwofe n'anya nụ ofu obi n'udonu n'ịfụnanya ka faji aganụ gbanwelu ndị nze n'ọzọnụ ndị echichi karụnụ n'Umunna bike nụ ndị gụrụ akwụkwọ nọsiri ya nụ kpakpatasi ego oyibo nụ pasi na Nigeria nụ wee jezi America nụ n'afọ bụ ndị ọma asị na nwa ọmalife jeze mbolifo nụ pasi Nigeria wee jezi America 5 na Dallas na Texas na America mana uchefa na-eluzi ụlọ faji ego fa kpatalụ wee na-enyelu ụmụ ogbenye aka nụ obodo dị iche iche nụ na n'Igbo kafasi wee pụtasizie nụ oweluzi America nụ owe jikozi aka nụ wee na-emezinụ ka nwanne nụ maka na Igbo niile n'anya bụ nwanne n'elu ụwa ife ji ekewasị obodo nụ ụmụ ọkọka n'iru nụ Igbo niile bụ nwanne nụ maka na Umunna bike na yiri n'igwe n'elu ụwa nụ n'obia na-adịzi mma nụ n'ofe osisi adị eme n'ọfịa nụ ebe bụ na onye nọ nụ ị na America nụ ibi n'Europe nụ ebe ọ bụ na onye nọ nụ gba mbọ ka ịnọdụ n'ụmụnna gị nụ n'Umunna bike nụ Social Club ndị ọma Umunna bike. Social Club ndị ọma Umunna bike. ndị nze n'ọzọ ekene m nụ Umunna bike. ndị echichi nọkwa ndị ya Umunna bike. gbagụsịrị akwụkwọ nụ Umunna bike. akpatala ego oyibo nụ Umunna bike. ọ na-enyela ogbenye aka nụ Umunna bike. ofe obi ka faji aga Umunna bike. anyị wee na-ekene the national president anyị nụ
melunu nisi miliani atata nenu nze chief Sonny Ejesieme Idiko national president Isobelio eseji ekpakpo obodo kunu otigbo nyinya bilinu osisi kampu nwa mesara kodogunu nke isisi n'Egbuoma nu di nodozi akuginu n'ala Bridget Lebeshi Ejesieme osiji nwanyi ọmanu ugodie nwanyi ọma bilinu nne Dr. bilinu first lady nigadinu n'Egbuoma Oguta local government n'Imo state kafasi ejenu vice president Isobianu Anthony Augustine Kendrim Uke national vice president anyị nkwụ dị number 1 of our mokwu ikwu anọ Ụmụahịa ya na odozi akpianu Mrs. Irene Ifeyinwa Uke former social director Nneoma Osodieme Mr. Timothy Oliver Sobianu General Secretary Birinu nwoke dị ọhamma Dino Deziaku Binu Mrs. Eziaku Asamadie nwanyị ọmanụ n'ụmụ erim Msirimo Ụmụahịa South unu si webe Mwazi Dr. Egbuagu dị ero omemgbo ji wan n'Ofegbuoma bilinu Dino Deziaku ginu Mrs. Francisca Jerenu Assistant Secretary nwanyị ọma n'ịga dinu n'Egbuoma Oguta local government unu si abịa n'Imo state Maazị Godwin ihe wulesi Odeme na bilinu the financial secretary anyị anya hụrụ ugo 1 Dino Deziaku ginu Mrs. Florencio Chinyere Odeme na bilinu ugodie nwanyị ọmanụ n'okwu ngụrụ Mbaise unu si ejenu Chief Aleseze Nwamkpa Sobianu Chinenyeze bilinu Chinenyeze wanofotulunu Namu mara ya na Odoziaku ya nuo Ugeze Martina Nwamkpa nwanyị ọma n'ịgadinu n'otulu amụmara ezinihite Mbaise bụ unu si bịa Maazị Paul onye oguzoro nwoke former general secretary anyị the gentleman ya na Odoziaku ya Chimatara Comfort nwoke social director Ijele nwanyị ọma n'ụmụ eze Ọhịa Ụmụahịa unu si ejenu Engineer Sendomenihu bilinu admission committee chairman Dino Deziaku ginu Mrs. Regina Omenihu nwanyị ọma n'ịgadinu assistant social director Obidie 1 of Amaoji n'isi Alangba local government unu si abịa Chief Emeka Olegonye onu nenyi 1 of Okudo bilinu Dino Deziaku ginu Lolo Vivian Nene Legonye apụna nwanyị ọma n'ịgadinu n'Okudo Njaba local government minister Chief Edwin Nnaji PRO the paramount chief
eze nwata wan of ụmụaka gị na odozi akụ gị lọlọ Ugochi nna ji n'ụmụaka ndị aba lokal gọọmenti Umunna. Kedu maka atọni Emeka Ọdụeze legal adviser anyị Nwakibia 1 gị na odozi akụ gị Ijeọma Ọdụeze oyoyo nwanyị n'ụmụaka ndị aba lokal gọọmenti Umunna. Umunna bike Umunna bike Umunna nọbụ n'ike Umunna bike ofu obi ka anyị ji aga Umunna bike di na nwunye bụ nwanne nnuo Umunna bike anyị fụrụ onwe anyị n'anya Umunna bike ofu obi ka anyị ji aga nnuo Umunna bike pa na-enyere ogbenye aka Umunna bike mkpa indianu yes sir. Dr. Chinedu David Eguzo ụwa bilinu founding president Nigadinu ngị na-edozi akụ gịnụ Mrs. Ijeọma Fefe Eguzo ụwa nwanyị ọmanụ former first lady bilinu odozi akụ di nwanyị ọma Nigadinu Lumuoguka Eziama Ntiga isi ala Ngba local government. Hai Shifu Kachi nwoke bilinu President Emeritus Dekweme one of Aluku Amise Dino dozi akụ gị Chief Mrs. Chioma nwoke former first lady Egbuoma 1 of Aluku Amise n'Obiọma Ngba local government Umunna. Mazi Jude Amuka former vice president Nigadinu Olowu eziokwu bụ ndụ nwanne m Nigadinu n'ụwa gị na nwanne mmadụ abụrụ nnọọ ya nụ Egbuoma ka isi ejenu gị na odozi akụ gịnụ Florence Amuka agbata ihe gị jaji nwanyị ọma n'Ọgadinu Egbuoma Oguta local government ka unu si eje ezi nwanne m Chief Mark Ọkpasobianụ former VP akụrụ n'ụwa n'Ubilinu gị na odozi akụ gịnụ lọlọ ekpele ọkpa ahụ die nwanyị ọmanụ n'ikwu anọ Ụmụahịa unu si ejenu Maazị Tuo Ogwuma former financial secretary onye ọma Nigadinu obi nwanne ọnụrụ ọkpa ibesa nwoke nwere obi ọmanụ ezi oyi Nigadinu n'ụwa gị na odozi akụ gịnụ Dr. Ndakụ Ogwuma nwanyị ọma bilinu nwanyị di ya ji eme ọnụnụ n'aba isi ala Ngba North local government ka unu si ejenu Chief Emeka Iwunze Sobia Ọzọdị gị na odozi akụ gịnụ lọlọ Ifeyinwa Iwunze ọ masịrị di ya
n'oboro Amurie Isu local government kunu si abịa Ichie Emmanuel Chidozie former assistant secretary anyị Eze Bedo na Nimo Dino dozie akụgị Lolo Ego Chidozie Oyibo kwesịrị one of Nimo ndị Koka local government kunu si abịa Mr. Edwin Emeanwa former PRO Dimkpa n'ọgbọ Dino dozie akụgị Mrs. Maureen Emeanwa Numudi Mkpere local government kunu si bịa Chief Osombo Siebe former financial secretary Onyomani Gadinu Alupuaku one of Enugu Dino dozie akụgị Guillaume Edith Ekpe nwanyị Manari one of Enugu Maazị Ima Ajegbu former treasurer Elder statesman ya na dozie akụgị Mrs. Ụlọma Ajegbu n'eziama Obungwo Isiala Ngba South unu si bịa Nze Jonathan ndị ụlọ former treasurer Bilinu ọnwa na-agbara ọha one of Ikaha ya na dozie akụgị Chief Mrs. Cecilia ndị ụlọ number one of Ikaha n'Isiala Ngba South local government kunu si bịa Mr. Ikoku A. Nnodim Anambra one former assistant social director anyị ya na dozie akụgị Mrs. Ijeoma Ann Nnodim ezi nwanyị Augustine n'Eziala Ọgwụ Ngwuru Abombise unu si bịa Umunna bike Umunna bike Ịdị n'otu ka anyị ji aga Umunna bike ofe osisi ya ga-eme ọfịa Umunna bike ofe obi ka anyị ji aga ụda n'ifu n'anya ka fachebi Umunna bike ọ na-enyere ogbenye aka Umunna bike Umunna bike Maazị Bob Nnayebuko Ọchụụlọ gị na dozie akụgị Mrs. Queen nwanyị eze Ọchụụlọ nwanyị ọma Ọchụụlọ na Amaọba Oboro Ikpuanọ local government Ụmụahịa unu si eje Sir Festus Okeke so bịa ya na dozie akụgị Lady Caroline Okeke ahịa Zumbise unu si eje Sir Joe Okeke sokwa bịa Ọchịkwa ọra one of Enugu ya na dozie akụgị Lady Mabel Okeke Stainless nwanyị ọma Adabiora mma one of Enugu Chief Mrs. Kina Omenuko CEO Omenuko Foundation na ihe Zumbise isi eje Mr. Hyacinth anya ndị na-dozi akụgị Mrs. Anugo anya
isi ala Itukpa Obiọma Ngwa ka unu si wee bịa. Chairman Simeon Onyeka E1 of ndị ama Ekwere Azụ dị n'odozi akụ gị enyi dị Pauline Adakụ Onyeka n'ọkwa Mbitolu local government gunu si abịa. Chief Alexis Chijioke Obiora Akụchinyere nwata 1 of Eziowe gị n'odozi akụ gị Lọlọ Messi Uche Obiora Ugochinyere di ya Ngala kwesịrị of Eziowe n'Idemmili local government unu si eje. Chief Chidigwe Bike Nnadiso wee bili ọnwa nke mbụ ọfụ ụmụ ezie ngolo gị n'odozi akụ gị Chief Mrs. Caroline Akwugo nwanyị ọma Kpakpando 1 of Abombise local government. Mr. Obiarinze so wee bili ọdụ enyi gị n'odozi akụ gị Ebelalize nwanyị ọma dị malụ n'obi Idemmili local government ka unu si wee bịa. Chief Felice Ezonye Ugo 1 of Okudonyomani Garden gị n'odozi akụ gị Lolo Constance Ezonye enyi dị nwanyị ọma na Njaba local government ka unu si bịa. Chief Emigwe so wee bili enyi ọha 1 of Okudonyomani Garden gị na Lolo gị Lolo Monique Igwe n'Ụmụariam Obowu local government ka unu si wee bịa. Chief Innocent ihe dị waso wee bili Chinyere Ugo 1 onye ọma gị n'odozi akụ gị Lolo Bridget ihe dị wa Osodieme na Amụmara Ezinihite Mbaise ka unu si wee bịa. Ogbuefi Lawrence Oli Obi Ezeligaba kenelu Lolo gị Mrs. Stella Oli Obi dị nwanyị ọma na n'Imo Njikọka local government ka unu si eje Architect Ụlọnna Anozie gị n'odozi akụ gị Mrs. Vivian Anozie Nnejima na Muzi Mbaise ka unu si abịa. Chief Greg Ehirindo Wamihe Ukwu gị na Lolo gị so bịa. Lolo Kalista Ehirindo o mebara di ya n'ọvụrụ Mbaise ka unu si bịa. Injinia Chukwuemeka Okonkwo gị n'odozi akụ gị Mrs. Irene Okonkwo Nneoma Okwesịrị na Mbaise ka unu si eje. Umunna bike Umunna bike Umunna bike Umunna bike Social club ndị ọma Umunna bike Chief Charles Okarafo Umunna bike Omemma of Isuoji Umunna bike gị n'odozi akụ gị Umunna bike
All the Okarafo. Obi the one of Isuoshi local government. Mr. Martin Uwakwesobia. Umudo one. Yano dozi akiano. Mrs. Lilian Uwakwe. Ngozi Dia. Nawa Okuta local government Imo State Kunu Sebe. Mr. Kennedy Oheri Chinyerugo Gino Dozi Akugeni Mrs. Marian Oheri Amoreka Numu Ezike Olu local government Kunu Sebe. Mr. Holding Anele Computer Engineer Eziaha Ego Nino Dozi Akugeni Amara Anele Ubudia Nwanyomano Nowere Nkwoji Mkwere local government Unu Sejeni. Mr. Oseloka Mora Omena Nwayo One Dino Dozi Akugeni Mrs. Chinwe Mora Ezinne Obidia Nenugwu Agide Njikoka Unu Sejeni. Umunna Bike Social Club Umunna in America Afulo Wofanana Ofobi Nabajanga Fanenye Lobunaka Umunna Bike Abina Dallas yo Na Texas America Umunna Bike Umunna no Bike Umunna Bike